Igbo ndị ọma, ama m dịka na-eche ka anyị mata ihe mere n'akụkọ nke a. Ngwa, abịago m ọzọ, ka anyị gaa n'ihu. Agụ na anụmanụ ndị ọzọ wee gbakọọ na mbara obodo ha n'ọchịchịrị ahụ. Mbe kọwara sị na ya kụrụ ekwe iji kpọkọta ndị nwe obodo ka ha bịa dekọta isi otu ebe chọọ ihe kpatara nsogbu nke a. Ya gaa n'ihu sị na kemgbe a mụrụ ya n'ala ahụ na ya anụbeghị ndị mụrụ ya kọbere ya na chi ekweghị ọbụbọ. Ha niile ekwekọta ka ha jee jụọ ọkwa ma ọma ebe mmiri si baa opi ụgbọgụrụ. Ọkwa zara ha sị, ụmụnne m, akọ ruo ege ruo. Ekpu m na akwa m n'ime akọlịkpụ ebe m biri ha iji gbanahụ ndị dinta na nkịta ha. Ebe ahụ ka m nọ, mgbaga dị ime, nwaanyị na-amụ nwa dịka m abịa gbepịkọta akwa m niile. Ọ bụ ya mere m jiri baa akwa. Chanchahere, nchahere, chanchahere, nchahere, chejeleje, chabalabo, chejeleje, chabalabo, chanchahere, nchahere, chanchahere, nchahere, chejeleje, chabalabo, chejeleje, chabalabo. Ụmụ anụmanụ niile bilie sị ka ha gaa na be mgbada jụọ ya ihe mere o jiri zọwasịa akwa ọkwa. Mgbe ha rutere na be mgbada, ụmụ anụmanụ jụrụ mgbada ihe mere o jiri zọwa akwa ọkwa. Mgbada wee sị, ndị nwe m, unu amara na otu ahụ na-adị nwaanyị dị ime tụmadị onye ga-amụta na echi. Akụkụ katara m jisi ike gbeba n'ọhịa ikupere mkpara akwụkwọ ole na ole. Ihe m nụrụ bụ gbim n'ukwu m. Ya bụrụ na enwe zọjiri alaka osisi uru kpọrọ nkụ, o wee daa m n'ukwu. M chere na o tiwapụla m nwa. N'ihi nke a, m gbara gawa na akọlịkpụ ịhụ na ka o si na-adị na m ga-amụ nwa n'elu ahịhịa, ma amaghị m na ọkpakpu na-akwa ya n'ebe ahụ. Elezi m anya maọbụ mara ụma zọwa akwa ọkwa. Ụmụ anụmanụ asị na ha ahụ ihe yiri okwu ụwa n'ihe mgbada kọwara ha, kama ha ga-eje na be enwe jụọ ya ihe mere. Mgbe ha rutere na be enwe jụọ ya, enwe zara ha sị, ikwu na ibe, anọ m n'agwa na-aracha ụtụ. Ihe m nụrụ bụ ewu siri n'ufu ya gbapụta tie na ụmụ anụmanụ agbụla. Mkpu o tiri mere ka m kụja. M were ụjọ mapụ rigoro n'alaka osisi ụrụ kpọrọ nkụ. Ya nyajie daa mgbada n'ukwu. Ọ bụ ezie na ụmụ nwoke anaghị amụ nwa, ma anyị niile amara n'otu ahụ na-adị nwaanyị dị ime. Unu chere na m kpachara ya mee ka osisi daa ya n'ukwu? Ụmụ anụmanụ lere ibe ha anya si na ọ dị mma ka ha gaa jụọ ewu isi ihe o jiri tie na ụmụ anụmanụ agwụla. Ewu zara ụmụ anụmanụ sị, ụmụnna m, esi m ebe m gara ịkpụta mkpụrụ nkwụ bata na-ezu ike. Agwọ bụ ọbara batara n'ime ọnụ m ebe m bi. A sị na awọ anaghị agba ọsọ ehihie n'efu. Ya mere mkpu jiri dapụ m n'ọnụ. Na ebe agbụ gbacha ọzọ dị otu a, ọ pụtara na ihe ọjọọ emeela. Ụmụ anụmanụ ahapụ ya merụ ụzụ gawa na be agwọ. Mgbe ha rutere na be agwọ, ụmụ anụmanụ jụrụ agwọ ihe mere o jiri gbaba n'ọnụ ewu iyi. Agwọ zara ha sị, ọha na eze na-anwụ n'o. Ọ na-abụ ụbọchị chi juru oke oyi dịka ọ dị ụnyaahụ ruo taa, anyị bụ agwọ na-arịgoro n'agba maọbụ ngalaba osisi nọrọ na-anya anwụ. Ọ dịghị esemokwu dịrị mụ na enyi ochie nke m ga-asị na ọ bụ ya mere o jiri were mma ma bie m abụọ. Mgbe m chechara ma ọ dị ihe m mere ya ma ahụ dị m gbapụ ọsọ gbaba n'ọnụ ewu iyi. Onye maara ma ọ bụrụ na m agbaghị ọsọ ma ọ gara igbupụ m isi. Ụmụ anụmanụ efufe isi lee onwe ha anya si na ha ga-eji na be enyi. Otu aka ahụkwa
Mgbe ha rutere na be enyi, ha jụrụ ya ihe mere. Enyi zara ha sị, ndị be anyị nnọọ nọ. Ije unu gwụrụ m ike n'ihi na amaghị m otu m ga-esi dowe ọnụ ịkọrọ unu ihe mere. Biko nụ, anọ m na-akpa nri, aka ya aka ekwughị okwu. Ihe m nụrụ bụ pịrọrọ n'imi m, ya bụrụ anwụnta. Aka m na-ezi ime ịmara ma aga m ezipụta ya. Ebe m nụrụ mkpọtụ ya bụ n'eriri afọ m. Aka nọ m na-eche ihe mụ na ya ga-eme, ya esi m n'ike sepụ. Amaghị m otu ọ dị m adị mere m jiri tụtụrụ mma. Mgbe ahụ m nụrụ mkpọtụ ya n'ike m, si ka mma bie ya abụọ. Amaghị m na o jewarala. Onye butere mma bụrụzie agwọ. Ọ dịghịkwa n'okwu na-esere mụ na ya. Ụmụ anụmanụ sị ka ha jekwuru anwụnta na ọ ga-ama ihe butere ahụhụ a niile ha na-ata. Ebe a ka anyị ga-akwụsị n'agba nke a. Biko, like ya, subscribe, kọmentị ya, ma nyere anyị aka sịsaa ihe onyonyo a ka ndị ọzọ soro gị lekwa ya.